Kwenu? Kwezionu? Can go the minutes for the last general meeting. So the opening prayer was said by Dr. Miller. Mgbe ọ nwere ike nọ n'ime. The opening prayer was said by Dr. Miller at 7 p.m. on the dot, while the meeting minutes read by the acting secretary general, Kanayo Bob. The motion was moved by Apple for the adoption of the minutes, seconded by Apple himself. The acting vice president began his speech on informing and orientating members that our expenditure breakdown is fully available and issues regarding our security pays to authorities should be known only within to ourselves and not what we should go about broadcasting because of confidential reasons, so our union wouldn't be looked otherwise. The acting president informed members of the primary reasons the IUM, Igbo Union Malaysia, was formed. From the genesis of the formation, it is for the support and betterment to every Igbos residing in Malaysia in terms of need and wants, while the union was solely able to facilitate collection of the corpse of our late friend stroke member IG, transportation, everything was made available back to Africa. Igbo kwenu? Yeah. He threw more light into our primary purpose of formation of the union. Not a union whereby it is being owned by an individual nor being operated by an individual. Igbo Union is a union owned by the Igbo residents residing in Malaysia and operated by the Igbo residents residing in Malaysia. Igbo kwenu? Yeah. He spoke on security monthly meetings with the authorities. Also informed the, he spoke on security monthly meetings with the authorities and also informed them and orientated them that all our general meetings and gatherings are already with the security authorities, which they are aware and informed prior to our meeting and venues. He talked more into the last executive meeting with the authorities which he held, whereby he was informed that there's a place being spot checked due to the influx of Africans visiting there, and they were having a planned operation ahead of time, which would be at the detriment of the place and people around that environment at large. But he had to inform them the nature of the business within that axis and the shop particularly, which they were now convinced and had to abort operation on progress for that district. He talked more on other tribes and how they are working towards greater achievements, the Yorubas in particular, while he was in a meeting with one of the presidents of the Yoruba Union. Present situation and the registration issues has been looked into and reversed, and an amount of 100 ringgit is now agreed for every new members coming to identify or register for the first time with the Igbo Union. Not longer the mandatory backlog payment system from the formation of the union till date. He spoke on the availability of our Facebook open to all Igbos residing in Malaysia, having business to inform the union so as to cover their business presence into our Facebook, not advertising in brackets. Also, those having wife and kids married to a local to inform us, and also those having wife and kids married to foreigners and of parental background, paternal background being foreigners, inform us, and then please should endeavor to forward their family gatherings and photos to be able for us to be to, for it to be for it to enable us to collect them and update on our Facebook database. He spoke on many projects and prospects on progress that will enhance our union and also project and imbibe our presence in Malaysia. Also projects that would imbibe our presence here in Malaysia. He also advised the members to embrace the culture of bond system from members to the union so as to secure any unforeseen expenses that may result from invalidity of documentation or police scenarios, which is very common. He also advised members to patronize their fellow brothers and sisters business-wise. So should there be any issues arising within a member and another, it could easily be sorted out amicably. He talked more on the issue involving two Igbos, while other members, having been married to a Malaysian and lived in Malaysia for a couple of longer years, which had the opportunity to take benefits which were open for all. Mr. Raff also asked a question if Igbos with business not being a member of IUM are also welcome to access our Facebook business presences. He was answered by Mr. Emeka that so long as it's an Igbo, he's an Igbo, he or she is an Igbo indigene, they are all welcome, while they will still finally embrace the union fully. Mr. Obinna Okorie spoke on the need that every married Igbos with family here, married to local or foreigner, should be treated equal. Every benefit should be allocated equally as well and justifiably. The acting president answered him that it is open to every Igbos married to Nigerians, Malaysians, any race and origin are fully welcome, being wife and kids to an Igbo indigene residing in Malaysia. And he quote, pictures taken for business presence has nothing to do with family or marital status. Galopi suggested that 100 ringgit token is small and be looked into so it can be increased, so as for those that follow the backlog system shouldn't feel downplayed. The vice president assured him that it will be looked into and consideration has been made before now, thereby dropping it down to 100 ringgit. But if the full house insists it should be revisited, then it is better left open to the full house. Mr. Humphrey spoke on the need that our accounting breakdown should be broken down to bits so as for it to be clarified and understandable to the full house. He was answered by the president that it surely will be put in place, while the acting secretary gave breakdown to the last details of the financial expenditures to the house. Galopi suggested that any loan that there's no effective surety for repayment or guarantor, then it is better that the soft loan should not be approved by the executives. The acting president threw more light into the issue of financial benefits to members, that whatever problem that comes up they should endeavor to look into the problems and investigations will be made so as to know what financial benefit the member should be entitled for. Oji Akajiobi spoke on the need for us to revisit our constitution. Also, adaptation should be considered so we can start from there for the registration procedure. He was answered by the vice president that it is already being shared to all members to go read through. Any observations, contributions are welcome from the General House. Playmaker suggested that constitution review should be put in place so as for the constitution to be visited and to be worked on to enable us achieve our aims and objective towards the registration process. The vice president advised members that those having minor problems should endeavor to solve such minor problems. And if there be need for support from the union, then that is welcome. General matters arising. Obonna thanked the union for its support to him at his time of need while he was having difficulties, locked up. He really appreciated the General Union's effort. Igbo kwenu! Yeah. Obinna Okorike prayed on the liquor presented to the union and was open for all to drink. Playmaker moved motion for adjournment of the meeting, which was seconded by Onyeka, while closing prayers was said by Totomila, and the meeting came to an end at 8:25 p.m. on the 27th of August 2016. Igbo kwenu! Yeah. Enu! Yeah. Sonu! Yeah. Mba. Ebe nsị ka a ghara ibinye ego asọ nke enwe guarantor maka nsị ka a ghara ibinye ego atọ na atọ so try ya correct that one. Apart from that, ndị ọzọ agụrụ ya ego. Meeting today, like what I said in our last meeting, onweghị any other thing apart from the normal general ikwugasị ihe mere na within this one or this constitution. Ekego this constitution few months ago, so onye ọbụla na jee gụọ ya. Then ịbịa na the constitution, enwere blank space whereby anything ọbụla ị chọrọ ka add ya today ka ị ga-enye anyị ya, because ihe a review copy ka e nyere. All constitution a ji anyị asubmit our registration, because it's one of the requirements. Like I said before, the requirement dey involved bụ seven people, passport ha ga-adị involved. Ị ma na a na-ekwu, m ga-connect ihe m na-ekwu na with problems anyị na-enwe na this country, Malaysia, ma society niile nọ n'obodo a, club niile, ụmụnna niile, meeting niile. Obodo a nwere system. Seven people aha now, mostly we are working towards ndị be anyị nwere ezigbo stay n'obodo a and nwere ezigbo akwụkwọ, which means passport onye ahụ ga-adị involved. Nke ọhụrụ, onye nụrụ nwaanyị, nwunye ya ga-eweta copy IC ya. Ọ requirement gọọmenti. It is a constitution so that eme ya approve, itinyezi Igbo Union Malaysia na system gọọmenti n'onwe ha, enye nọmba gosi that na ama na anyị nọ. Ihe njichi connect ihe a na-abụ, since anyị bịara obodo a for more than, ka m kọtụzi ya short, ka m were ya at least standard age now, ihe gbasara ndị Igbo na Malaysia, ka m were ogodo 10 years, right? You people have to understand ihe m na-ekwu. Ihe abụ, after so many years, a ga-asị na enweghị onye kwuru na onweghị onye ma wetin dey. By God's grace, eso m the early people bịara obodo a mara that na as far as ndị Naijiria n'obodo a, ndị Igbo nọ n'obodo a, enweghị ofu mkpụrụ association nọ n'obodo a gọọmenti ma na ọ nọ. Ihe na-agwakwa gị na ka ị na-eche, ọ bụghị iyi akwa na-akpagharị. As far as ndị Igbo nọ n'obodo a, enweghị ofu mkpụrụ association, club, meeting, ụmụnna, whatever, whatever. Put Ogbuefi right, which means ma club, ma union, ma whatever, whatever, ihe onye ọbụla na-eme bụ show. Ihe niile abụ under entertainment. A classified ya because onye ọbụla wụ student. This is the effort Igbo Union na-eme nke this November na abụrụ one year. Like I said at the other meeting, Igbo Union maka ndị Igbo nọ na Malaysia. Don't get confused. Anyị nwa na ebe na Nigeria, enwere ka obodo si wee dị based on Hausa, Yoruba, Igbo. Ọ bụghị na uche anyị adịghị ya, but in any country, every country dị unique in such a way that na ị mara wetin dey, ị mara otu ị ga-esi follow ya. Anyị ga-ebugodo ụzọ zọta ana wee zọwa ute. It's just that na even na Malaysia na a lot of our people bịara between 7, 8, 9 years bidozi make wezie noise, bịazi bịa tiezie confusion everywhere. And if we continue in that way, union or club mee ya the next 20 years, onweghị meaning, onweghị meaning. So we are trying to do the right thing. Obodo a nwere system. So oh, like I said, ndị anyị zọta ha na anyị achụwazi ute, anyị zọtazi ya na n'obodo a, anyị ebidozie enwegodo ka o si wee dị na Naija, we can be able to contribute. Ihe na-ewu outside bụ mmadụ ịnọ na Malaysia, ihe a na-akọwụ na ijere je nata akwụkwọ na Naịjirịa, akwụkwọ ị natara ka ije eme operate na Malaysia. Amaghị m ụdị wisdom dị ha. Obodo ị nọ na ya, amụ ha na ị nọ, ihe dị gị mkpa bụ esi na enwere akwụkwọ ị wetara from Nigeria, i were ya na-eme operate na be mmadụ. Ka ị ghọta the level of lowness anyị na-achọ iru now. We are just downgrading because of confusion. Ihe m ji wee tinye aka ebe a na-abụ Ịfụ that na this registration a na-ekwu okwu ya, those people na-asa inwe different association, mmadụ ole ga-ewepụtagodi kpali ya, ọ ga-wee tinye na system, asị na onye a nọ na Malaysia now. Mara na that kpali ahụ esend ya, ihe gọọmenti ga-ebugoro ụzọ wuwo ịtrack the whole kpali ahụ sef, check goro ụdị ihe ha commit goro na Malaysia. A ga-esend ya to ka ịghọta that na you are not going to play in this country, because ihe nwere standard mere ji fụ na ihe niile a na-emewu nna ibile be mmadụ for more than 10 years, or wuru show ka ime 10 years a na-eme anniversary, whatever, whatever, you are achieving nothing. My problem bụ, after so many years, the same people na-eme all these things wụ ndị ga-abụ, because other tribe, ndị Hausa or ndị Yoruba, double cross anyị. Anyị nwa ga-atọ nkwazi si na ndị Malaysia marginalized ndị ahụ n'obodo a, ma ọ anyị nwazi. We have to be realistic, and today ka m na-eme ka onye ọbụla mara that na any association nọ n'obodo a, club nọ n'obodo a, meeting ụmụnna, meeting ụmụnne, onye isi ya ọwụ na onwe ha ezigbo akwụkwọ n'obodo a, ihe unu na-eme bụ egwu ọnwa ka unu na-apụ. In short, ihe unu na-eme bụ fashion parade, because it's all about onye yiri, onye gote. Even some of the meeting m fụziri kịta na ahụ, mmadụ na-akwado were ezi ego ka o jee goro watch ọ ga-ejije that meeting that day. Most of the picture m fụgoro wụ onye bịa dowa aka otu a, picture a na-ese wụ watch aka mmadụ. Onye bụ odowe onye otu a, picture a na-esezi wu chain onye ọnya. So ọ bụzi meeting ka a na-aga, fashion parade ka a na-emesi. Igbo Union is not the first association bidoro n'obodo a. Ndị ọzọ mgbe e bidoro all these things like this organized egwu gasịrị, anyị che that na along the line na ọ ga na-abanye ihe a na-eme, because let me use myself as a sample. Ama m wetin dey n'obodo a. Ihe m na-agwa gị life, ọ bụghị joke. Ama m wetin dey n'obodo a. I know how the system of this country operate. We were like more on my own personal thing, we were watching ka a mara na ihe a na-eme ọ ga-aba n'ihe. Ọ bụrụ na ebidoro something, ma ndị bidoro ya na-akwụ ha dị ọmụ, whatever, afụsa after so many years ka ama ụdị upgrade emegoro. But along the line, onye ọbụla ma egwu a na-azọ na the whole association eke into two. As I'm talking to you now, onye Igbo na-achụzi onye Igbo nwanne ya due to association or group. Ọwụghịzi okwu Malaysia to establish something n'obodo a ka a na-ekwuzi okwu ya. Ọwụkwazị ndị Malaysia na-achụ anyị. Nwanne gị, gịnị agbara plane bịa na Malaysia? Ibere ihe m nụziri a na-azụzi kịta na-awụ onye ịwụ onye village m gwa iji nụ ha na group nke m nọ na ya. That is young boys na how many years ndị niile na-eme ka noise nwee nke na-ebu ụzọ bịa obodo a. Ama m ha ncha niile, ma mgbe ha na-aghọ onwe ha aghọ. But by God's grace, today onye nwere ike fụ a little balance na akpịa anyị fụgo ka onye ọbụla si act. Ihe niile anyị na-act n'obodo a, m ga-agwa unu the in the long run, the implication, because some people na-eme kịta na ha na-eme na ha nọ in position to do a lot of things, a na-eme show. Young boys ga-apụta dọrọ na-eche, because after so many years, I'm using 10 years as an example, instead of ichezi otu anyị ga-esi banyezie na system n'obodo a ka mara na anyị nọzi ya, competition a na-emesiwu the level of mkpara mmadụ buzi akpagharị among the ozi company na business anyị na-emepezi na young boys nwere future ya na-arụzi kịta na-abụ ịchọwazi occasion a ga-ejeje were ọjị mba sekwu na arụ a na-eme n'obodo a, sekwu na iwezi ọjị ka somebody gbara plane bịa Malaysia wụzi ihe a na-arụzi. These are all behaviors a lot of ha dị confused. Ihe onye nọ na-eghe ọkụ ya bụ, we want a situation whereby as onye Igbo n'obodo a, but it's time a ga-separate, separate ya na ị nọ na gang, separate ya na ihe ndị Igbo ka a na-eme, separate ya na ọwụ ihe family ka a na-eme, because some of them dey confused. Some of the different association enwere n'obodo a, you watch what is happening, ị maha ma ọwụ ihe gang group ya, that is ndị ya na ya na-emekọ ihe. Enweghị dị against that na enwere group of people na nwere vision or whatever, whatever. But m na-achọ those visions si tinye ya so that in the long run, ka ndị Malaysia mara na ị na-eme exist. Association a na-emezi, amaghịzi ma club ka a na-eme, ma ihe ndị Igbo, ihe ndị Igbo kwesịrị kwesịrị ịdị neutral. Abịa ihe ndị Igbo, emeghazi ihe ndị Igbo. Ije club, ịma the reason why you register club, i follow club ahụ eme ya. But whereby things anyị na-afụsi na-eme na amaghịzi ma ihe club ka a na-eme, amaghịzi ma ihe ndị Igbo ka a na-eme, amaghịzi ma ihe gang ka a na-eme, everything na bastardize. Nke a m na-ekwu kịta na ọ bụghị eru echi i blame ndị Hausa, ọ bụghị eru echi i blame ndị Yoruba. Ọ bụ eziokwu, ahụ m onye isi n'Igbo Union. Onye ọbụla gewe ntị, we have been doing a lot of consultations. Unu for last month n'obodo a, so ha arụ bụ iche echichi. You see, we have come close to the authorities, ndị nwe obodo a, especially ndị dị control of this picture now, that I nwere the connection. Let me say it very clear, I nwere the connection, I nwere the connection to do a lot of things. Last year, mgbe anyị chọrọ ka anyị work, ka anyị mara ka anyị stabilize things. For example, ofu onye mapụtara sị na ọ na-achị bụ ichi nke a ndị Igbo na Malaysia. So we are working towards enwe otu a ga-esi wee mara ka ọ ghara ịbụ ihe a na-ekwu okwu bụ ihe m nụrụ a na-excuse na culture ndị Igbo ka a na-epromote. The last time I check, ọ bụ sọ ndị Igbo nwere culture, and ndị obodo bịara na nke ha, ha nwekwara culture. Now, culture ị ga-ebido godo nke ibi nke isi wee si ama ndị Igbo asị ndị na-azụ ahịa gị nwa na-epromote culture, ị ga-epu ụzọ rent ya shop nọ, gosi ndị bịara be ha na ndị bụ unu ahịa ka ha na-azụ, right? Emeghọ that one, a na-ekwugharịzi. Ịbịazie n'obodo a, a na-epresent things in such a way that na emegodozi every 20 years, it will onwe ha, ọ gaghị enwe meaning. Like I said, anyị na-achọbụ ka anyị pinye ofu, then within a short period of time, anụkwa na anya enwe another ones. Then I did a lot of consultation because a na-ekwu okwu onye awụ onye isi nka nka, ọ bụrụ ihe abụrụ, ọ bụrụ opposition, ọ ya awụ were awụhụ guy ka a na-arụ. I called Chief Richard Anyanwu Biafra. He came to my office because few all this organization a na-akpọbụ organization ndị Igbo ha so ya. We are talking about ndị okenye bụ m ụzọ bi obodo a dịkwana good enwe akwụghara ihe ndị Igbo onye ọmapụta. I called onye ọbụla Emaklan. He came to my office about last month problem niile a na-enwe. M na-ajụ ya, unu na-apụta ka ezi ka unu si wee nọrọ all these things eme like this? Ha adịghị ofu oge, they came differently, different time. So, but from the analysis, what the ihe niile ha kwuru is all about mgbe ị gwara ụmụazị ihe ha ga-eme, ha jụ, "What are you going to do?" Ha na-emezi bụ ọwụ ọwụ ke ọwụ ọkpọ ka anyị akwụwazi ụkwa. That same problem anyị na-enwe na Nigeria as ndị Igbo. So that is why anyị ji wee chekicha all these things. Ha enye advice, bụ advice ya ha nyere onye o mere we didn't we did well nwe ha shọn ọbụla anyị tekiri bụ ya ụmụnne gị, and ị na-agba mbọ ka ha chenjie, ka ha at the end of the day nke ha na-eme ka ọ gawa. Onye chi batara Igbo Union ka ọ bata ije chụwa ịchụọ group a kịta na chụwa group a, ị hapụzie vision unu ji chụwarịwazi ụmụnne unu. So na ịkụruo dada na all these things, all matter of time. So why we need to say it open? Because meeting anyị na-eme, ọ bụghị maka just that na anyị nọ na picture na Igbo Union dị for the whole Malaysia, but anyị bidogo na picture. Onye isi eke, after anyị kọwachara ihe gbasara ndị Igbo, ọ nwere advance man, ọ mụtara onye tọrọ most of us. Ọ sị that na ihe anyị na-eme, ọnwụ na ọ na-abanye, he is going to help us because he already identified us as a community. We just do the right thing na anyị stabilize ya pụchọn. Mgbe ọbụla anyị move with any of the area, ọ bụrụ na ọ chere as nwoke form or whatever, whatever, he's going to call onye isi na-adị control ebe ahụ wee make a way for us. Just anyị bidogodo mgbe ihe anyị na-eme, because o nwere idea na registration anyị, we are working on it, and others we get close to them now, they can proudly say that na enwere association ndị Igbo nwere n'obodo a. Again, because of Igbo Union, we did a lot of consultation. Emitere m Dato Sharudin, ọ nọ Shalam, onye mere m introduce bụ enyi. All because of Igbo Union, I went to him in terms of cases and whatever, whatever. The issue is that me wa dịkwa happy that na it's like I know, I realize ya na that as far as I in Malaysia, we have to do something. Also, there's no problem. Ebe ọ na anyị register bụ Igbo Union, anyị work what see na anyị register that ihe ihe ndị na-akpọgasị ahụ, ndị nwe obodo, they are ready to help us. No, so we are working seriously ihe gbasara this our registration, which constitution na kịta na a ga-ekwu maka ya. All this emphasis m na-ele bụ ka onye ọbụla aghọta obodo a nwere system sort of way that imegide magic mee 20 years, enweghị ihe ga-emenwe achieve. Foundation anyị chọrọ ile bụ that na tomorrow ụmụazị topụta, ha marakwa that na nna ha wụ ndị Igbo. And finally, nke a dị very important. Onye isi, one of the onye isi ndị eke si ka mme ndị Igbo Union ka ha nwa idea. O wee eziokwu, there are few calls and even a few days ago anyị nwere meeting. Ọ sị na ndị be anyị na anyị gbaa mbọ mee the right thing, jiri nwayọọ hold onwe anyị as a community. Ihe eji ekwu ihe a, because e nwere ndị ka na-ekele m na ha big boy na ihe m agwa gị na-abụ ha sị ka anyị gwa ndị Igbo Union ha nwa idea that na ụbọchị ndị Igbo Union kpọrọ eburu moto bịa buru gị, one, ọ bụ na ịnwe ha akwụkwọ, whatever is the case in ana Nigeria, they are not, he is not going to compromise that. Ama m that na ị nwere ike isi n'iwu big boy na ị nwere contact, ị ga-akpọ lawyer, ị ga-akpọ lawyer gị ahụ, lawyer gị ahụ ga-abịa na station, and the same lawyer ga-agwa gị that na nwanne nke a kịta na anọ ga-emenwu ihe dị na ya. Ama m ghọtara ebe m na-aga. Yes, ị nwere contact, nwee lawyer, nwee whatever, whatever, anyị macha that one, but any day ọ gwara people na Igbo Union ga-akpọ sị na onye a nwere problem in our community, ihe m na-agwa gị bụ the same lawyer ihe kwụchara ụgwọ ka ga-emecha kpọọ gị, gwa gị that na ọ ga-emenwu ihe dị na gị. In short, na ụmụnne gị si gị dawa. Nke a nwere our own agreement. Then anything ọbụla ị commitiri, ọnwụ na ị nwere akwụkwọ n'obodo and ọ dị valid, right? Anytime Igbo Union press the charges against you with evidence anyị na-collect, nke ahụ ị ga-echechi ya ruo n'isi, ị ga-eji ya, and ọnwụ ị na-apụta na monitor gị. We are looking for all these things. Ọ bụghị ka e were nwere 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 nwa onye nwere personal selfish interest n'ihe a. We just want to stabilize things. You big boy, just do your thing. Community anyị si ka ọ na-turn upside down bụ I have called few, a lot of people, ndị mma, both my different clubs, any association nọ n'obodo a. I keep on repeating it, onye isi ya na-enweghị ihe ọ na-arụ bụ fashion parade ka unu na-eme. Fashion parade usoro mee meeting na mee ya mee mee 100 years, ọ nọghị na system, onweghị future. So ka uche onye ọbụla dị ya, ma ibi na Malaysia, ma ọsọ ka ị na-agba, ma ọsọ ahịa ka ị na-agba, ma even a lot of people dey confused mara ma ha bi Malaysia ma ọ bi na Malaysia. Biko, enwe ozi ihe ọzọ m na-etinye n'ihe a na the most of our lifestyle, the last one was most like our lifestyle, like I said a few minutes ago, our lifestyle ga contribute to ụdị treatment anyị na-enweta n'obodo a. Unu furu ihe mere na OUG Parkland. You see, let the effect of ihe anyị na-eme ewere mma gbuo mmadụ. Tomorrow, iji chụ ụlọ na nke ndị ọgba ndị obodo nọ wefu all these things, video na-akpagharị ebe niile. Onye wada na iji chụ ụlọ na nke onye obodo is more better na ọ hapụrụ ụlọ ya ka ọ dị empty than i rent ya onye daki. Then e nwere some flat nwere na daka ihe bi na ya, because onye fụrụ ụdị ihe a, ị nwere ike igbu nwa nne gị like this based on whatever it is, the problem. The only solution unu ndị isi ojii nwere bụ igbu mmadụ mma, which means to be safe wụ imezi onye ọbụla avoid. These are the consequences. Nke a one. The second one bụ most of our people, onye yiri akwa odowe ya n'ukwu ebe a, most of afọ nke pant dọkara dọkọ like this. No, we are talking about Igbo Union and we have to talk our problems ka anyị nwee ike improve ebe a wee shia iji claim America babylon jebri America. Listen, let the effect of that trouser na pant a na-eyi like this, immediately onye obodo fụrụ gị, o nwego natural hatred ebe ị nọ because of that lifestyle. Enweghị ihe mere onye, but only that type of dressing, all dị against the culture in this country, ka onye ọbụla na-aghọta ihe na-eme abịa ichejiri their country ọnwụ, the arrangement ha ọrụ na ọ dịghị mma, jewe na another place. And the three, I continue like this, other tribe is going to beat us, even though na Igbo Union na-agba mbọ. Now, enwere functions anọgasị, and we have to talk these things. Abụrụ ọsọ ụmụazị n'obodo a, ndị Yoruba bịara the function, ndị Hausa bịa function, ndị obodo abịa function, the same function ka a nọ. Ndị Igbo mmadụ pụọ, onye nke eburu mkpara eze ndị Igbo, onye nke eburu mkpara eze ndị Igbo bịa na the same function. Now listen, ndị obodo na-afịa now mgbe ha bataziri, ịma na ịbata ụdị ihe a na onye obodo ga-ajụ ọnwụ na di ya wụọ ya nwoke ke ndị dị ihe a amamighọta ya min. So ome onye a na introduce na ọwa eze, ome onye a na introduce na ọwa eze. Listen, this video dịgasị, it's just a matter of years, ndị Awụsa or ndị Yoruba ga-eji ya ụbọchị ha bịara close to gọọmenti, ga-egosi ndị gọọmenti na this tribe na ha losers ha dị. Why should you allow them to be on top of us? They are going to use this stupidity to judge us. That is my only pace. Achọ m ịma whatever you cause it. You don't onwe sense n'obodo a. Amaghị m whatever na-aga. This is original because each tribe now na-abịa close to government ka a mara ma a ga-place ha on top. We are ndị Igbo jizi aka ha na-provide evidence igosi na n'isi adịghị anyị mma. Ọ kama na a stọpụrụ ya n'oge ka anyị clean ya ourselves, ka anyị werezie more positive news anyị ga-present. Ekene m. Furu oge anyị ga-abanye na ihe anyị kwuru ka e wee bịa ha, maka obodo nwere ka o si wee dị, mana akwụkwọ m nwere ka o si wee dị. Amụrụla anụ onye oge ihe a na-echa akwụkwọ. Biko, ihe anyị bịara maka ya wụ ka anyị leba anya n'ihe gbasara constitution anyị, maka anyị nwawo ihe fọrọ na ihe ji anyị register this organization. Dịka anyị kwuru before, so onye ọbụla na-arụ ya tụgharịa uche abụ na ịma ha ịkọpụrụ itinye na Google Translation, enwere Igbo dị a, Igbo dị a, ị gụọ ya, enwee ihe ị chọpụtara ịfụ ikwuo. So biko, anyị nyere oge ọ one month ago. Biko, na ọnwa onye nwetara ihe mistake ma anything na ya correct, biko, nke okwu ọ ji aka jọbi, o nweburu mistake ikwuru. Okay, biko, na enwe onye ọzọ, biko, ama m ekere ofu ofu, onye ọbụla ji nke ya wee na enwe onye ọzọ nwere ihe ọ ya correct ya, biko, the floor dị open. Biko, you can address me as Emeka. Biko, ihe dị na ihe constitution review anọ, otu esi eme ya, vice, biko, oge otu esi eme ya ahụ, ebido n'isi, ebido ebe preamble ma akpọ agụọ ya, house aga three eme ya second one. Chairman, biko, ọ nwere m na-ekwu. So ọ bụrụ na ọ ya ka m na-ekwu last week na ihe constitution na-take some time. Abịa meeting, ọ ya ka a na-adịga direct abanye na number one, agụgharị ya house, onye ọ ga-ekwesị iji copy ya, anyị check ya, ọ bụrụ na ọ dị oke, anyị omuvuo ya. Ọnwa ebe emere ha, anyị che ekwekọrịta ihe, emuvuo on imewe ya otu o nwere ike, we will be confused. That's what I want to say. My brother, Emmanuel, okwu ikwuru ma mma, mana ịmarago ka obodo si wee dị. Abịa sị ka anyị mewe ya otu anyị si wee kwuo na agụpụta nke a, debate wee kwuo nke a, anyị nwere ike 10 years anyị emechabeghị, maka ndị Igbo, ndị Igbo ọ ya mere eji esi onye ọbụla were ya na ejike ya eke, onye ọbụla were na ịtụcha enwe nke ị nwetara on your own, itipuo ya something, epụta esi mekwa ihe a na ọkwa ihe ekwesịghị ịdị otu a, ihe ekwesịghị ịdị otu a, eche nke ya bụrụ na ọ dị oke eme ya. Maka abịa ebe a gụpụta ngụpụta na ọ ike gụpụta m na ekwesịghị inye m inye akwụmụgwọ every month galọp asaa asị adịrị agụwa ya. So biko, ọ ya mere eji kee ya eke. Biko, mmadụ anwụchila. Last time I kwuru about our constitution, I gave the copies to onye ọbụla. So I don't know how many of us be present with their copies. Because like mụnwa, all nke a was my copy. So ka bido ebido, just like he rightly said, because review actually it takes time, but in the absence of not much correction to be made, ọ ga-adịkwa easier for us. Because I'm with some of us here, I'm very, very sure I nye unu the copies. And I think as I'm talking to you, some of them, they say the copy no, which is, I think, was not our primary aim. Because although I they are here now, I could suppose jide the copy bịa here so that ọ ga-adịkwa more easy for us. Igbo kwenu? Provost, I will have something to say. Igbo kwenu? Afọ m Chibuzo Agụ. Ka esi eme ihe niile in any association, like they said about the review of the constitution, all the very necessary, but na condition obodo a si wee dị, I think e nwere committee ahọpụtara taking care of this constitution, and at the end of the day they went through drafting. From draft proposal they come into constitution now, and now the constitution has been written in this form. They are passed here to everybody to go and read. At least condition of the country mere anyị that na we anyị all nọ na five star hotel ka anyị nọ now, asị ka emewe review or whatever, but with this kind of thing, any kind lengthy time, onye ọbụla ji the constitution na at least those people I mere appoint, all few of us mere appoint, we I delegate go power to them. We have trust on them, and constitution mostly a na-eme everywhere now na carry mostly copies or just little little things ka a na-eme changes, so there's no much thing enwe ebe a na-asị ka enye mmadụ 20 years imprisonment or 30 years imprisonment in constitution. Ihe a na-emekwe ka ọ ga-esi adịrị anyị na mma, just like our chairman was saying, na mmadụ nwetara nwanne ya were mma gbugide ya, gbugide ya, gbuo ya, na-enye anyị bad names. All these things are things everybody ma what is good and what is bad. Na a young boy ga na-aga na street bụrụ sagging like this, a Malay man, a Malay woman a na-ekwuchi, all those things are things. So onye ọbụla ma nke dị good and bad. So ka anyị ga na-egbughị oge, m ga-asị those people anyị nyere that power, we have delegated power to them to go through drafting, and from the drafting they arrive in this thing. Ihe anyị kwesịrị na-eme, we will thank them, and after thanking them we go home and make out time for ourselves, check those constitution. Like Oji kwuru na enwere little one he observed, it shows that he has read it. So you nwere copy on your more ejiro many of the copies. I will still look for the copy and have it myself and look into it at my private time, check any little one m nwetara. I will pass it to them or to the secretary or to the provost, say, "Please, nee this thing, nee this thing," and they will check into it. Have an executive meeting, they will still harmonize it. They have the mantle of power, and let them just ha nwere vision for this association. Let that vision carry us along. Oh, God. Igbo kwenu! Igbo kwenu! Na-atụfughị oge, abịa na association constitution, ihe ọbụla na-ekpekọta ọnụ ebe executive a na-aga meeting ya ewe five something iji mee ya isi ọbụla anyị chọrọ ime ya wụọ maka obodo anyị. Akwụkwọ na hotel, Signature Hotel, is 1005 nọ nga anọgide eme constitution ya. Association enwe a na-akpọ bylaw law, onye ọbụla kwekọtara a ga-agụ ya one after the other. E nwere ebe a sị onye ya na-edeport, ọ bụ ego ole ka a ga-enye ya after gbasara ticket. Ọwụ ndị dere ga-asị na a ga-enye ya 1 naira or 2 naira. Ihe a bylaw, we all must come to an agreement, eme ya adopt. So ya wụrụ na anyị ga-akwụ ụgwọ na Signature Hotel ebe executive anyị na-aga meeting ya ewee 500, then anyị gaa na Signature Hotel kwụọ ụgwọ ụgwọ constitution, gụgide ya ọrụ chie chie jie nga anyị niile alawa is better. Ọ dị biko gwọọ ya gụọ hotel ahụ. Igbo kwenu! Ee, biko, dịka ihe ọjị Okonsi kwuru. Enyi jiri itinyegasị ọnụ na complaints ebe a, because e nwere lot of space ebe a, ebe a ga-etinyegasị ụgwọ a ga-akwụ akwụ, fine ka nkụ, fine ka nkụ a ga-ediscuss ya. Ya na nwekwa ebe nwekwa space ebe a, period ndị executive anyị ga-anọ, ha dịtụ ndị ọzọ etinyebi ọnụ. So ụmụ ya niile o juru eju, ha ga ga-etinye ọnụ ebe a. So ka anyị Biko, ihe ifo na constitution a ekwesịrị a na-eme ya by section by section. Each meeting esetụrụ one section wopịa ma na esetụrụ ya, then next meeting abanye the other section, ka ọ ghara ịbụ that na a ga-ewepụta one day mee ihe niile adị na constitution. Ọ dị possible, ọ dị possible, ọ dị possible. Let's start from somewhere. Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwezuonu! Ah, biko, Igbo ndị ọma, ekele m unu. Afa m bụ Maazị Abuchi Chukwu, aka Abụgalọ. So ekele m onye ọbụla nọ ebe a, m na-asị biko, onye anwụchiri, biko, ka anyị were udo na ọṅụ wee na ka anyị were udo na ọṅụ na ịfụnanya na-aga ha ji were ndị Igbo. Alaghị m ihe nwanne anyị nwoke Okosisi Okosisi, ọ bụrụ nnọọ 1005 na afọ second hotel a supportụrụ ya. Ọ bụrụ na ọgbọ ndị anyị ga-anọ ebe a review all the constitution, ọ ga-adị mma, so that nke ọbụla anyị kwekọrịta, ama na anyị kwekọrịta, a sị na onye a na-ede report, onye a kwụcha, anyị na-ekpe ekpere ka ụdị ha mere anyị. Because anyị na-ekpe ekpere ka Jehova lusa ncha niile nye anyị ego, ka anyị nwere a community ndị ọzọ ga na-eme emulate, a ga-achị ka ha dị ka anyị dị. A na-asị biko nụ, ka anyị mee otu a ka ọ dị anyị na ma. Anyị sị ka anyị bịa mewe ya obere obere oge, gbuo anyị ezigbo oge. Enwere ike before anyị na-eme mmiri ezowe, nwere ike before emewe ihe na-eme, enwere ike ndị ọjọgbọ eke agagharịwa n'ụzọ. So mba, anyị dị, anyị dị ihe okosi okwu wee kelee m unu. Ọ bụ Ọgọstin Akpụmakpụ. Chief. Chief. So dịka achọrọ m ịtụtụ obere okwu gbasara ihe ọjị kwuru, ọ ya adịkwa mma ma ọ bụrụ na asị ka ewepụtara ya dị na ụlọ signature mgbe ndị ọra plex nwere ike inwetakwa chip ya dịrị anyị secure. Anyị anọ mee treat ihe gbasara this, treat ihe gbasara this constitution. And another thing na-etinye dị na ya bụ na ọ bụrụ na anyị eme ya maka ebe a na-ekwu na anyị kere akọwa na etiritie each meeting, etiritie one page, eme ya otu a nwere ike next year anyị mere achieve anything. Ọ bụrụ na anyị eme ya like that, mara ya etinye emergency meeting. Second Saturday of next month. Emergency meeting, anyị echebe the next meeting anyị nwere start achọ ka anyị run all this thing this year. This year. By next year ka ama na ya abaghị another level. Saturday of next month. And so ọ bụrụ na anyị eme ya like that, mara ya etinye emergency meeting. Anụda ụlọ aka sọrọ ka bịa, onye ọrụ were nke ya bịara anya tiri ya onye ama ihe gbasara ya mee ya onye tirite nke ọrụ. A ga-abịa n'oge ọsọ ebe a ga-anọ nwee time eji eme. Nze. Nze. Adị m Nze. Asọpọtụ ndị onye a na-ekwu, mana adị m against ndị na-asị na agha eje na signature of the 15. Number one, nwere eyiri meeting a eyiri meeting at 4 o'clock. Mgbe ndị mmadụ ji bịa meeting ebe after 7. So orugo that day, anyị eyie meeting 4 o'clock or 12. Ndị mmadụ were 5 bịa, akwụ ha 15. Ọwụzie na ya agụcha the whole thing. Next meeting kwa, akwụkwọ 15. Ego anyị keep ya. Ọ ka mma next week enwe meeting ebe a, emergency meeting next week Saturday because of this constitution. Anyị bịa ebe a next meeting, anyị tinye 12 o'clock. I make sure na I go from 12 o'clock till 5 or 6. I make sure na last. I conclude ihe anyị na-eme. Nke isi m 1,500 akpọ ha na ya ọdịzi na ego ka anyị nwetara ya na 1,500. Igbo kwenu. Igbo kwenu. Nta ma obi obi nwụrụ sọ aṅụrị. Because na na-ere ji ihe ka ole mma. Aba m were Chike Nkwu Emeka. Chike Nkwu Emeka. Onye Anambra. So ọ bụrụ uche nke m, maazị ọ na-etinye ibere ka in 2 weeks time. At least onye ọ na-ezukọta etinye n'ime gbasara constitution ahụ. Emechaa ya agbasa, onye ọbụla ana. Esi tinye ya time ọ dabụ na nke 4 o'clock. This is only 12 na Saturday. So mụ a support wee ebe a nọ. A support na oge ebe a akwụ ụgwọ signature hotel. Spend the ego anyị na nwere osi ma ya na nke ala. Igbo kwenu. Igbo kwenu. Ọnwa Humphrey Obasi Amarachi, aka Amara Chris. Ee, ihe a na-ekwu na agbakọ na otu okwu ya aga and ọ dịkwa anyị mma. Ah, na obere ihe m chọrọ iti ya, okwu m adịghị taa ka mana ọ na-ada ụda. Ihe gbasara constitution anyị, ọ executive na maka esi eroteti ebe anyị ga-anọ nwee meeting. Ọ bụrụ anyị wagasịrị ebe a, ọ nọbụrụ ebe a, number one. Secondly, etiga emergency maka constitution anyị, ọ bụrụ 12 mmadụ ịbụọ bịa by 12, ọ m na-ekwu okwu ọga. Ihe m ji si mmadụ iwe because na ofu onye ama ekwu ike ịga aga ekwe adịghị ha na-ebu ọsọ ibido ife onye ịtọ bịa ebe ọ kwudobere ha ya, ya esoro ha mere. Ọ bụrụ mmadụ ise akụmalụ ekwuchaghị ya, ihe ahụ e kwuru mgbe ochie, ihe ọkụkọ kwuru ewere isi ya na eme ụmụazị, ọ ga-akọ ya emebe, mana ọ bụrụ isi ife ọ ya m si ka ọ kwuo. Order, order. Order, we are protesting. Order, order. Igbo kwenu. Ndị Igbo, ekele m unu. Biko, biko, Chukwu mere ebere that na anyị nwere enough crowd today. Ihe gbasara ndị Igbo bi na Puchong bidoro Igbo Union ya nwụkwana na ikwucha ihe niile iyi ekwu na mgbe a ga-epostuzi that na this particular meeting a na-achọ ime wụ maka final review of this constitution, ị gaghị abịa. Ị bịazie the next meeting ya, problem gị wụzi wụ nke ekwetara like this, why eji kweta ya otu a. Biko, venue, ego, everything a na-put everything into consideration. As a matter of fact, ọ bụrụ na ị na-watch video Igbo Union, whatever, the last ego ndị executive used na the hotel and na the restaurant, anyị chebu na ọ cheap rate ka ọ bụ, but after anyị gachara nke ahụ, mụnwa personally eje mee some research, meetikwazi onye isi gasị nwegasịrị all those people, si biko, anyị chọrọ nke bere ego. Mgbe aga m chọpụtazi that na ikwu oge o si wee dịrị gị anwụrụta ga-esi wee for you to understand, we are making effort. Ọ bụghị ịkpọ ha na nye ofu bill gba asị were ego na ego Igbo Union nye onye ahụ. So you that na yesterday ha used 500 with the GST or 500 and something before, nke ọzọ wụ almost 1000. Ihe anyị needed, just a place anyị ga-anọ mee meeting. Ọ bụ matter of ịma na ị were hall mmadụ nọ ihe eri nri wee kwụ ụgwọ ya. Amaghị ịghọta ihe m na-ekwu. So ihe m ji wee kwuo nye point nke a na ka ịghọta that na we are going to look for a place dị okay, and ihe mma na onye ọbụla conclude now, in 2 weeks time. A ga-enwe this particular meeting. Or 2 weeks. 2 weeks now. 2 weeks time. Now, ngwa, gee ntị. Ihe ị ga-agbazi mbọ na bụ because over a period now, a lot of people enweghị nke ịma, enweghị nke ịma, enweghị nke ịma. Jee like ya our Facebook. We are having a lot of problem that ịdọrọ ị na-asị mmadụ kpọwa gị, onye ahụ si ya kpọọ gị, gịnị ọ na-azụ combine ka gị kpọtara ya Malaysia. Jiri aka gị. Igbo Union bụ like enwere one of our brother already registered today, but enwere ka o si were he need to move. Enwere mgbe ọ na-abịa ana m excuse, enwere something m gwara ya. Igbo Union bụ ebe ọ ya bụ ichi gba mbọ ka ndị Igbo fụ na ị na-agba mbọ. Ọ ndị Igbo Union ka ya abụ ya. Then personal life gị, ma ụlọ ụka, ma club, ma meeting village or whatever, whatever, is all about your own personal thing. So ndị niile ndị Igbo Union na-agba mbọ ka history justify ya that na mgbe ha nọ na Malaysia na o so wee participate ya. One thing is sure, kwefu Igbo Union nke a, hapụzi okwu ka anyị tinye ego dị for our registration. Enwe onye anaghị meeting na this country ka addition emere ya approve. Amaghị m kpata ihe just ihe. It's all about, biko, nye anyị the opportunity. Amaghị m ghọta ndị ọ bụghị m ọzọ ka anyị na-anyị anyị ga-agwa ndị biko, anyị wajọ mmadụ, anyị gwọjọ mmadụ, nsogbu adịghị. Ngwa, nye anyị this opportunity ka anyị prove that na isi anyị kpakasịrị ọnụ. Like I was telling ndị executive meeting emere yesterday, ịma, one of the things na-enyegodo m obi aṅụ ndị Igbo Union, ngwa gị na ị ga-adị shock, the only thing na-enye m obi aṅụ ndị Igbo Union na this our group chat, after so many years na Malaysia, mmadụ ga-type something, nwanne ya sị na ihe ikwuru ikwuteghị ya, o wee type sorry. Ịma the value of sorry for onye Igbo bịara Malaysia, ọ da na ọwụ gị kpatara ya Malaysia, ọwụ gị na-akwụrụ ụgwọ ụlọ, ọwụ ha onye ka ịwụ. After all, enweghị ebe ịpakịrị private jet. Amaghị m na ghọta ihe m na-ekwu. That thing is the only thing na-move my spirit, because if you build this type of community, onye bi ofu ọnwa na-enwe ndị n'obu anọ agwaghị na onye a bụghị ụzọ nọrọ, instead of isi ya kata wee ị mara that na mba, ọ bụghị culture ndị Igbo na ọ bụghịzi ihe ụmụazị ka a na-eme. So onye ọbụla chọọ etu ọ ga-esi wee drive energy. I'm just saying my own very open na onye Igbo ga-type something, nwanne ya sị na ihe ị type na ọba ahụ, ọ sị sorry. So I'm very happy. Ọ bụghị na blame, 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 blame. Enwere this constitution na this review na check here our expenses, ego na-eji wee print ya ya e nyere ndị mmadụ wee nawa, and ihe nchọ anyị ji ihe eji nye ya wee etinye blank space, ọ ya bụ na enwe correction ka ị type ya so that ị bịa review ya, which m na-achọpụta na emeghị ya like that because we just want to fast track the whole thing like otu onye nwa si wee kwuo. But ebe ọ na we are using a particular day, biko, ihe niile m na-ekwu na-abụ ka in the next 2 weeks ka asịrị a ka akọcha ya next 2 weeks. Ekene m unu. Maka alarịgokwe m constitution a, ana m ajụ, enwekwere ka a ga-esi maa ala ka a dị ya ma ọ gbakwunye ebe a? Yes, sorry, elego m anya, enwe ebe m hụrụ anything health wise maka arụ ike anyị. Enwe ebe ekwuru okwu ebe a maka echi ọghọm ike ama mmụ a eke wụrụ onye ọzọ ike wụrụ mmụ a, mana echi enyi ike ofu n'ime anyị enwe ụdịka nsogbu a, enwe emefu ihe jụta ya enwe ike gbakwunye. Ihe ọzọ m chọrọ imetụ aka bụ, ọ na-adị mma onye na-igbo gị lekwenụ size ihe Igbo marakwanụ ka ọ dị. Igbo Union has come of age and we have to be courageous. Mana sometimes m pụ aside, m a na-ekwu Igbo nsị a, come to that place. Awụghị nọ outside ị na-ekwu sị nsị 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 Ọhanaeze Ndị Igbo, Igbo nke a, onye pụta na front ya wee eze nke a, eze awụkwa nta. Biko, let's comport ourselves as a members of Igbo Union first. Whenever you are out there, you see people talk or try to criticize what we are doing here, try as much as possible to defend what we are doing here. I usually tell them, if in fact you are not a member of Igbo Union, you have started failing, because m fụrụ this union as the only place that one, every common man on the street can have justice. And if in any time or in the future that we deprive that justice from a common man here, I will be the one, the first person to rise up, and I will be against it. So I would like us to do things that will benefit the common man. Enwere ndị ma na-anọ ebe a na-ama na-enwe onye na-ekwuru ha, but from this table somebody can speak for you. So that is what I want to say. Igbo, ekele m unu. Ndị Igbo, ekele m unu ọzọkwa. Enwere ike na mbido ọzọ ikwu okwu, ụfọdụ asị na galọp na-ekwu ka ọkwa ka ọ dịrị anyị mma ka anyị from the floor members and ndị executive, maka adị amụ ihe amaghị ego gwara uwe. Biko, enwere m chọrọ ikwu gbasara our Facebook page, because enwere some pictures na-abịa na Facebook, and nsị ka m jụkwa ma those pictures ekwesịrị ịdị there, because Facebook page a kwesịrị ịbụ only for members Igbo Union. Ana m ahụgasị example, enwe nke m hụrụ Kingsley Kinso na nwatakịrị nwa ya ka esi otu ya ọ nọ etere na ihe Igbo Union. He's not a member of Igbo Union. I'm from the reason why I get to tinye na that page there. So nsị ka mmadụ ma Igbo Union, onye ọbụla wetere picture ka m kpotekwuo ma nke ndị igwe ndị a niile mekpotere etiokwu there. Biko, ọ na-agasị ka njọ ka ndị eti oche kiri anya ọfụma. Ndị a, ekelekwe m. Biko, ihe gbasara ụmụ pictures ahụ ị na-ekwu, o nwere ike iche ndị ga-amụte last week nwere ike icheta na Order. Vice chairman is talking. Na-adọta nnụnụ ya. Ndị bịa meeting last week nwere ike icheta na asị na a jụrụ ajụjụ a ma enwere ike isete most of our people, and the president kwulitere ya sị ka e promote godu ndị Igbo, business ndị Igbo nọ n'obodo a, ma ndị lụrụ nwaanyị, ma ndị lụrụ ndị be anyị, ma ndị lụrụ ndị obodo, na ha weta picture ka etinye member of Igbo Union, ma member of Igbo Union, ka a mara na ndị chi gbakọrọ ọnụ, ka a mara na ndị chi gbakọrọ ọnụ ka nọkwa n'obodo a. So, and onye ọbụla mere agree that, because e kwuru ya na na floor here. Onye kwutere bụ onye ikpeazụ kwuru okwu. Ma nke Baịbụl na Ndị akpa Malaysia ka a ga-etinye. Nke Baịbụl tewo nke ndị nụrụ nwaanyị, ma ọ bụ sọ ndị nụrụ nwaanyị ndị obodo, ma ọ bụ ihe ekwuo na ndị ọbụla nụrụ nwaanyị. So nke aha, so then the president onye kwuru sị ma business ma iwe onye Igbo Union, ma iwe onye Igbo Union, inwe business, gwa anyị ka anyị bịa chere shop gị, chere ihe ị na-eme, tinye dị ya. Then ọzi by then etinye ya, ihe a na-eme na-adịghị mma gị a na-abata ọkwa. One of our brothers from here wee kwulite sị na eluigwe na-eme ya na-adọkọta ma charas ma ihe a sị ha maka anyị mechagoro ndị nọ kuchọn Abuja na anyị na-aga charas agwa charas ọhịa ka e kwuru last week. So mmadụ arụchara. Igbo kwenu! Igbo rienu, ṅụọnụ, zụọnụ! N'eziokwu, n'eziokwu, mgbe ihe anyị conclude ya na anyị ga na-aga ndị be anyị nwere shops na-ese na-etinye. Mgbe m hụrụ foto kesịrị, ahụrụ m asị n'ede a onye na-abịabara meeting bụ etinye ya na nwaanyị ya na nwa ya. Ahụrụ m asị n'ede a ya kwuru na a ga na-aga ndị nwere shop na-etinye ele ya kwesị were foto kesịrị. Ọ bụrụ na e nwere company, ewere ya na nwa ya, ele dị so special ịlụ onye obodo, ele ya let down to every member. Ele dị so special ya let down, ya let down. Igbo Union kele ndị kwuru eziokwu ekwuchi ọzọ. Ndị Igbo, ndị Igbo, ekele m unu. Let's be honest. Ah, biko, gee ntị, gee ntị, gee ntị. Ama mmadụ onye nọ here now. Record, record, just record, see, review the whole thing now. Onye ọbụla gee ntị. Igbo Union, after Biko, biko, onye ọbụla jidegodi nne ya aka. Biko, biko, onye ọbụla jidegodi nne ya aka. Ọ bụrụ that na ọ bụrụ that na ị nọ n'Igbo Union, like our Facebook. Akwifu question a na-ajụ na a na-erekọdị video Igbo Union, even though that na enwere onye na-akwụbụ ụgwọ ya before just few months ago ka Igbo Union bidoro kwụ ụgwọ video. The only thing m ghọtara na question niile a na-ajụ na ụda na video ya na-erekọdụ, ndị jụrụ question na-spend for 1 minute wee watch that video. Last month, ihe anyị kwuru, we are moving forward. As long as ị nụrụ onye obodo a, let me repeat again, ọ bụghị nke a na-ekwu kịta with the issue. Go and watch the last meeting, the video ọ dị na our Facebook. Mmadụ agazina ihe a na-aṅụ true to God. Gbaa mbọ ka ị follow us. Anyị ma asị onye ọbụla na-efollow anyị agaghị na-ajụ nnukwu question. Ihe kwuru, we want to move forward. The issue is that we are hunting for onye be anyị nụrụ nwaanyị ka ọ sendịara anyị picture nwunye ya na ụmụ ya ka eti anyị Igbo Union Facebook. Emezila mistake na ihe i chere. Onye Igbo ọbụla. Onye Igbo ọbụla nọ na Malaysia, ị nọ na this country na-akpọ Malaysia, Sabah, Sarawak, we need your picture because here our own format iji wee beat ihe ndị anyị na ha n'obodo a. Mgbe ọ nọ na minute nọ na video record, you don't want to watch. Ịlarụ na be gị, kpụcha bread fla iji ghara meeting taa na ị ga-ajụrụ ndị na we are spending money to record this. So ị na nkịta chekichazie ya, ị marazi ma nke ị jụrụ na ma ọ gịwa na-eme mistake. We just want to do the right thing. Igbo Union abụ Igbo Union bidoro na Pichon, but ọ bụrụ maka ndị Pichon ya, maka Malaysia, onye be anyị nụrụ nwaanyị ya, ka as far as n'iwe onye Igbo nụọ nwaanyị n'obodo a, weta picture nwa gị, weta picture gị ka esend ka etinye na Facebook ndị Igbo. Mi nọ n'Igbo Union, mi nọ n'Igbo Union, onye be anyị nụkwara, onye be anyị mụtara nwa, send ya picture nwa gị ka e kwuo na nwa a amụrụ ya na Malaysia. Onwe ya nwa na maybe the next 10 years or 15 years na a ga-asị ụmụazị amụrụ n'obodo a ka enye ha. Some of you nọcha na different club and meeting ụmụnna. You are having problem to differentiate Igbo Union with the meeting ụmụnna gị or meeting club gị. This is for ndị Igbo general. We want to carry everybody along. Onye nwe ji drop or ịbịa today, you just nye took 100 ringgit. We want to move forward because a pushes like backward na-abịa meeting na-efollow anyị. Ekene m unu. Thank you, Chairman. Then finally, The case akwụkwọ ahụ. finally, mmanya na onye wetara ya na bụ gallop. Get receipt ya. Onye ọbụla mara na eweta mmanya ahịa ya na a ga-ewe receipt, so anyị ga-akpọlite. Gallop, binye m mmiri a ka m debere gị ka akpọlite gị. Receipt ya wụ na Giant ka egoro ya, so ndị nwa ga-eji aka ya gụọrọ anyị ihe niile dere na kaadị ya. Ama m ihe na-ekwu orizi na ọwụta gị were nri. Nwanne anyị na-akwado ka ọnwa aṅụrị. Nwoke tochaa, o chere ibi ya. Nwoke tochaa, o chere ibi ya. Mmiri ga-eru nwoke ebe o ruru ibe ya. Ngwa, nwoke tochaa, nwoke anatọ n'oge. Ndị Igbo kene. Nwoke toro n'oge. Ọ dị mma. Wọ́n passport. Okay. Ọkwa visa ya. Ndị Igbo, ekele m. Biko, m ma just brief enwe obere secretary enyezere m aka wee dotọpụ n'ọrịa. Biko, eji m opportunity a wee na-eme ndị Igbo invite na traditional and white wedding m na-eme on 10th and 17th of December na Lagos. The address dị ebe a. And kaadị a, biko, mma nkewa kaadị a ofu ofu to everybody. Nke anọ na-enye na ga-acover ndị Igbo niile. Ka m si mee ya bụ na for ndị enwe, ndị kwadogoro ihe na nwe, ndị akwadoghị ihe na nwe, ndị na-enwere hope ka ga-enweta ego echi, tomorrow. So mma nkewa kaadị a based on inweta ego taa, no ọ ndị kwadoghị ihe na taa, 10th and 17th of December. Biko, ịbịa Nigeria that period, kpọọ m na phone ebe ọ bụla ị nọ, nweta your personal card. So ka secretary nyere anyị aka wee gụtọ ma the venue ma everything. Oh, 2018 or 14. Go that na our brother ọ gwara ihe anyị ji ekwu, at least ọ chọrọ ime onwe upgrade as a married man. Ọmụ celebration a ka anyị na, we are hoping na maybe ọnwụ na omecha na Nigeria gbagotekwa ka anyị continue the ceremony here. So onye ọbụla fụ date ya, anyị ga-etinye ya na our, because ama m that na ihe m ji wee kwuo nke a kịta na anyị ga-etinye na our Facebook, because ama m na Gallup dị up to date. Nke m na-ekwu up to date, don't be surprised in next 2 or 3 months enwere ihe ga-eme na ofu onye ga-apụtakwa here kọwaa why eji, because a na-ekwu ịchọghị ige ntị. Reason a ga-eji tinye ya na our Facebook now, because Gallup dị up to date. Ama m that one, ama m ịghọta ihe m na-ekwu. Eru echi, ị ga-ajụ ihe mere eji tinye nke gị na Facebook, ejikwa eti nke Okeke, ti nke Okafọ. So before that day, Gallup, ị ga-enyere anyị aka, because most of our members ga-ana ga-emekwe ka ị mara. Ịghọtago, anyị nwere mmadụ na Nigeria, we are going to contact him, ịghọtago, get represent anyị that day. So anyị nwere mmadụ, hapụzie ihe niile. Then ndị ga-anakwa ihe bụ our member. Biko, ị ga-enyere anyị aka na nke a ka anyị nwee ike ịmara the people, ịghọtago, nwekwa na private meeting with them ka ha nwee ike irepresent anyị ọfụma. Then enwezie ihe gbasara Igbo Union n'onwe ha, anyị nwere something to give. Ọwụ a normal thing. Then individuals, biko, enwere ihe nnachi ikwu ihe ụdị ihe a emezila na igbu ha ozu. This show that na enwere envelope nyere. This is all the essence of Igbo Union. Onye ọbụla dị itinye ụbọchị ọ mụrụ nwa topụta, after 20 years, nwa ya aha ga-afụ Igbo Union, so that na mgbe papa ya mere ihe dị otu a na Igbo Union kwukwenuru maka ya, so that that love a ga live from generation to generation. Ekene m unu. Igbo kwenu! Biko, ndị Igbo, ekene m unu. Enwere okwu ebochi a kwuru maka ndị ga-aga nwunye. So nke ahụ enwebeghị anything emego maka ahụ, but aga m enwe my committee of friends meeting on Sunday n'otu nwere ọkpa one. So from there ka m ga-amazi 13 m ga-emezi. Ọ ya akwụkwara anyị ụgwọ họteelụ ebe anyị Nsogbu adịghị, because ihe ahụ ihe December ọzi nyanwa ka ọ dịzị kịta na that level inyezi ihe anyị update. So ekene m unu. Igbo kwenu! In fact, this is wedding invitation general to the house from Gallup. So biko, the families of late Mr. and Mrs. Daniel Ike and General and Mrs. Abu Amadu, retired, request with pleasure your company in joining them to celebrate the marriage of their children, Charles C. Ike, aka Gallop, and Habiba L. Amodu at Redeemed Christian Church of God, City of David, number 1, COD Church Road, off Ligali Ayorinde Street, Victoria Island, Lagos. Date on Saturday, 17th of December 2016. Time 12 noon prompt. Reception follows immediately after service at 81 Division Officers Mess, number 6, Outer Marina, beside Lagos Boat Club, Victoria Island, Lagos State. You are invited. Reception visa, immigration of marriage, wedding passport at 2016, RSVP by 5th December 2016. To all our guests, we respectfully ask that all gifts be monetized since the couples do not live in Nigeria. No kids, please. Newborn are welcome. We love you and looking forward to seeing you all. Thanks for your great understanding. For more information, please contact Vivian at 234-80-334-95256. Jumai at 234-80-520-56472. Kizito at 234-70-3417-9300. Igbo kwenu? Yeah. Okay, yeah, second one. I card. Traditional engagement. Traditional engagement. God has led two lives to take one path. The pleasure of your company is... I'm still on it. The pleasure of your company is requested at the traditional marriage of our children, Charles Chukwudi Ike and Habiba Linda Amodu. Address: Plot 12, Remi Oluwude Street, Lekki Phase 1, by Marwa Bus Stop, second roundabout after Lekki Toll Gate, Lagos State. Contact information, please call Vivian at 234-80-334-95256, or which is still the same as 080-334-95256. Jumai at 080-520-56472. Mr. Kizito at 070-341-79300. Igbo kwenu? Ọma marriage a emeghị eme n'ọzọ ka akọzi ka esi wee mee so ọgọrọ ya ọfọ. Chairman sir, biko level wedding a na marriage a ka dị mmanya. Senior officers. Children. A ga-ekwu okwu n'isi mmanya ije ọ dara wee ide ga-aga aga. Igbo kwezuo, ana m ekele mmadụ niile. Ana m asị biko, order please. Usher, Order, order, order. Na were gbaa ya papa ka ọzọ. Okay. Okay, gbagị. Dịka a na-agọzi mmanya, onye na-akwụ emoto duru ya gosi ya. Igbo kwen! Igbo kwen! A sị mmanya gazi ụzọ a ga-aṅụ ya, ya galụkwa ụzọ a ga-eme gị. Ana m asị ezinụlọ Gallup, Mba, abụghị. ezinụlọ Gallup na ndị ọgọ ya ha akpụgo anyị oku. Ana m asị ihe a ga-eji wee za ha oku a akọkwara anyị n'aha Jizọs. Ana m asị tupu ọ na-erute mba Disemba na ihe niile si n'ụzọ mmanya ga-agazucha n'aha Jizọs. Ụmụnne m na ụmụnna m, ndị uwe ojii ama afọ anyị anya, ndị osi imi aga afọ anyị anya, ndị ogbu mma aga afọ anyị anya. Ndị otu nzuzo. Ndị otu nzuzo aga afọ anyị anya. Ana m asị ka mmanya a ka a ṅụọ ya ṅụrụ ahụ isi ike, nwụrụ udo na ọṅụ, nwụrụ ịhụnanya, ka anyị niile achọrọ bịa ma ala Malaysia, ala Malaysia agaghị eri anyị, kama ka anyị rie ihe nọ n'ala Malaysia n'aha Jizọs. Wepụrụ aka si biko. Wepụrụ aka si. Onye ọ na-anụ ala na Biko, onye ọbụla nọrọ n'ala, nọrọ n'ala. Order, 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 listen, order. Aha m bụ John, ma ọ ụlọ ahịa ma ọ bụ kerozin ka bụrụ nnukwu ma ama eze aza. Asị m mkpụrụ ha gwa gwa unu na nna m nna m jụrụ eri na erikwa ọdọ my father hafụrụ. So Onye ngwa so mee buru ohere ada agbụrụ si na nna m hafụrụ akwa n'eli ya on the 11th November. Sorry, brother. Because in the sense of every other thing. Secretary. Order, order, order. Order. Oh, yeah, go ahead, go ahead. Order. Somebody Order, Order. Igbo kwenu. Biko nụ, ana m ekwu okwu o, ọnụ m na-asọ m. Igbo kwezuonu. No, he can talk, but he will come and tell me. You see, just slow to it. No, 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 not yet. Can't write like that. I have much to watch. I'm all right here. No right. Carry on now. Achọrọ m ka ndị ohere a wee kelee Igbo Union. Mụ abụ Chike Agata. Enwere m nsogbu last time. Ama mma anyị ncha, maybe film, maybe onye nwe nwaanyị. Immigration. Somebody is talking. Adị m ama na nche na anyị Igbo, so that's one Igbo. Eso m na ndị nwere fọdụ victim immigration na Surya General. N'agbanyeghị na m nwere akwụkwọ, mana ịmaga eji mkpali m ọ nọ na school. So they need to school to come and verify before they release me. They have to take it. So I don't know na Putrajaya from there to Loko. I spent 24 days there. So luckily for me, Dr. Doctor was first in University goes to when we get set to school, when we get there, without school, you will not come out there. So because I can't follow her, I can't put that over here. I don't know what's happening. So I can't follow her. Yeah, my first meeting that's the same time. I'm telling you, na if you were one for na my school fees. Because I think I can know. I'm more expert. I really appreciate it. You know, after 1 year. Now, by the matter of what donate like that. Yeah. Next meeting, I will bring the money. My next meeting, I will bring the money. Ihe a na-eme ebe a na-ewu nwoke n'ebe a wụpụ okpu n'isi ka anyị kwuo onye kpọtara anyị na ya atụ anya ịla ka onye ọbụla kwụrụ n'ụkwụ ya Chineke nyere anyị ọnụ anyị ekwuola ọka jeenụ ka anyị gwa Chineke na anyị ekele onye nyere anyị ọnụ anyị ga-ekwu okwu anyị ekwutela. Ọ bụ n'afọ Jizọs, ọ bụ n'ike n'ọbara Jizọs. Aga m ekpe ekpere a n'asụsụ oyibo, were asụsụ Igbo mechie dị okwu. Father, we bless your name. Thank you, Jesus. Because you are the author of all languages. In the Tower of Baal, God made people with one language to have uncountable languages. As a result of that, Malaysia came to stay. Nigeria came to stay. America exists. And so many other continents. It is the work of God. And it's a miracle. That's why we are different, but all one body. As Outside we have different colors, but inward we have one color, blood, red. It is a notification that all men come from one place. Therefore, whether we are fair, black, green, red, yellow, Father will give you thanks in unison. Amen. In the name of Jesus. Amen. You have brought us here, Lord, and we've concluded this meeting. Move for adjournment. Father, Lord, we bless your name because the way we started, just like a play, we achieve a lot and still achieving. We give you all thanks and praise in Jesus' name. Amen. Father, these people that just passed here, they are for our security. They are not threats, but for our covering. Therefore, we take authority over every spirit that will make them cause us to be their prey. Instead, let them be our security. In the name of Jesus. Amen. Lead us home safely, Father, as we go to our various destinations. Those of us branching somewhere else to do one business activity or the other, Father, Lord, help us that all our activities shall yield maximum results and a better profit in Jesus' name. Amen. Father, we bless your name. And we give God the praise. N'ihi na eluigwe bụ ebe obibi gị, ala wụrụ ebe mgbakwasị ụkwụ. Amen. Onye ka mmadụ wụ na dịgba Chineke ji anyị wee aga m ebido ebe wee kọwa ọlụọma Chineke na ndụ m, na ndụ anyị niile. Lee n'ije na Siria ndị mmadụ na-anwụsịsị, ma lee na anyị dị ndụ n'obodo a. Ezinụlọ anyị hapụ anyị, obi dị ha mma, obi agbara sigoro 30,000 nsogbu adịrọ n'ihi na ha dị ndụ. Ọ onye dị ndụ na-eri nri. E nwere ndị nwechi ego mana ụlọ akụ everywhere ha na-agba ọsọ, nwezi ebe ha bi bụrụ refugee a na-akparị ha n'ụwa niile. UN na-eme meeting na US, eme na Japan, ihe a niile nonsense. Mana anyị gwa Chineke lee na-enyere anyị ebe anyị bi, ezinụlọ anyị nọ n'udo, aka anyị ji jide anyị. Jehova mere ijewe n'aha Jizọs. Ekwela ka ihe mberede nke ọbụla, ụtọ ọbụla o si dị, small or big, ka ọ dakwasị anyị n'ụzọ ọbụla n'aha Jizọs. Ọ nwere onye nwere nwanne nwoke, nwanne nwaanyị obi akpọ ebe a, Chineke mee ya ka obi ya dị sarasara, ka ọ fụ ịhụnanya nke a Jizọs ji wee maka ya si n'eluigwe hapụ paradise bịa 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 tipu ya n'obodo a maka anyị nwa. Onye nwaanyị, ebe ọ bụla Jizọs hapụrụ ebe ahụ bịa nwụọrọ anyị, kedu ife ga-eme ka mụ na nwanne m nwoke na-ese okwu? Kedu ife ga-eme ka mụ na nwanne m na-ese okwu, na-akọ akọ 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 akụkọ ka ndị amaghị ebe ha si bịa? Chineke, Jizọs were example anyị, gwa gị sokwana ya. Otu ọbụla nwanne m si mejọ m, agbaghara m ya n'aha Jizọs. Otu ọbụla m si mejọ nwanne m, ọ gbaghara m n'aha Jizọs. Ka anyị were ofu obi, ofu amamihe, ọganihu na-aga, ka ihe anyị na-eme ka ọ gara ya ọfụma. Onye mara ihe ga-enyere nwanne ya ka ya enyekwu ya. Onye ọbụla ọwụwa ihe ọ gara agara ihu ka mmadụ ghara iji ndị obodo a ụgwọ na onye ji ụgwọ na-achụpụ ya n'ụlọ, ọ ga-ebi n'ezi. Onye nwaanyị ha na-ekwu ihe anyị ji akwado n'ụgwọ ụlọ. Chineke ya kọla anyị, ya kọla anyị, ya kọla anyị n'afa Jizọs. Ka anyị si bido na Puchong, ị ga-akpọkwa anyị gaa Malaysia niile, East, West, North and South, kpọkwara anyị gaa other Asians for them to realize that na e nwere ndị ewu ndị Igbo isi zuru ezu, ndị isi kpakọrọ ọnụ n'afọ Jizọs. Onye mehie, biko Chukwu gbaghara ya, na anyị gwa mehiekwara na ịgbaghara gị anyị n'afọ Jizọs. O nwere ka m si mejọ ọ nke m anyị chitere Chineke, mmụọ nsọ gị bi anyị niile, ya were aka ya hazie n'afọ Jizọs anyị kpere. Biko, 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 adịghị ama ama. Biko, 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 adịghị ama. Biko, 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 one minute, one minute. Ndị eke mara that na anytime ọ bụla anyị nwere meeting na ndị eke nwa na anyị na-eme meeting. Ndị eke anyị jere na station ha, anyị na ha fụrụ ọbịbịa ha bịara ebe a ka ha mara meeting anyị si na anyị nwere ebe a, ma anyị hụrụ ya ka uche onye ọbụla dị ya. Enweghị ihe dị ka that na ebira meeting Igbo Union, ndị eke ghara ịma na ebe ọbụla anyị na-eme meeting, ndị eke na-enwe idea. So ihe a bịara na abụ because time ha gwara anyị, anyị dị tọ wee je mụnwa Ikenna with Izu, a gwara anyị that na anyị anụkwara ọgụ, then anyị anọkarịkwara to 12 because anyị gwara ha no meeting. Ha jụkwara anyị ma ọ egwu ka anyị na-eje je ịgba. Ịma na ama ndị bias n'ọsọ ịmụ ihe club so egwu at no meeting. So ka onye ọbụla aghọta, enweghị ihe dị ka that na anyị ga-enwe meeting Igbo Union, ndị eke aghara inwe idea ebe anyị na-eme meeting. Ekene m olu.